Ngari Kobe n'isi Nigeria nkwụsị nke anọ APC bụ Judas akpawago nkata etu ha ga-esi refuo Peter Obi etu ndị Farisii siri ree Jesus Christ. Anyị sekpọkwara ndị nọ n'Abuja na-asị ha daalụ maka na Peter Obi n'anya ndị APC bụ akwa trọbụl. O dogo anyị niile anya n'obodo a kịta na Peter Obi n'anya ndị APC bụ akwa trọbụl, ya bụ akwa wahala. Nke a pụtakwara obi mgbawa ndị nọ n'Abuja. Ya mere ndị APC gọvanọ ji were nwayọọ nwayọọ na-amachizi Peter Obi ịbatazi na steeti ha. Ụfọdụ ndị Yoruba ya na ndị Hausa APC achọghịzi iji anya ha fụ Peter Obi. Anyị makwara nke ọma na 4 years tenure Nigeria bụ ewere 1 year gbarie inside court, ejiri 2nd year chụgharịa ndị opposition riri ego obodo ma nabatakwa ha into the ruling party. Ya na obere akụkọ insecurity so ya n'azụ, ejirize 3rd and 4th year kọba akụkọ maka election ya na selection. Ya mere Nigeria ji aka akụkọ 2027 election n'ime 2025. Nke a mere anyị ji ekwukwazi na Nigeria anyị dị n'aka ndị APC dịkwazi ka Z-word, extraordinary every day. Ka anyị sekpuru ala. Any country, those in government are richer than those in business, is producing poverty. Anyị niile bụ ndị St. Igbo parish emezuru ihe edere n'akwụkwọ na-ekwu sị dịka ndị Yoruba na-akwado maka 2027, anyị nwa bụ ụmụ Igbo nọ na-eti ino consign us. Dịka ndị Hausa na-apịkọ na-agbakọkwa ma na-ewepụ maka 2027, anyị nwa bụ ụmụ Igbo nọ na-eti ọgbasada anyị. Anyị niile nọ n'ime ahịa na-emekwa buying and selling. Ijesi ahịa bata na mgbede ịṅụọ otu bọtụ ya na obere plate pepper soup so ya n'azụ. Ọ dịghị ka na-eme ọfụma, mana achọrọ m ịgwa gị na one government policy ya na order ezogo ịkpọla gị village. Isi na-abasị jụọrọ anyị ndị niile na-azụ ọgwụ na ọgba ọgwụ Health Bridge Onitsha. One government policy and order ezogo ime gị ị gaghị afọ ụzọ ị ga-eji gaa ya dịka onye na-eme buying and selling. Ya mere anyị ji ekwesị ma na-agwakwa ndị Igbo biko akọba akụkọ banyere election gbaa mbọ tụnye nke gị. Esokwala ndị nọ na bịa palọ na-ekwesị ọkwa anyị tụsịa ndị INEC eme uche ha. Gbaa mbọ sonye n'ihe gbasara election mee ka ike gị ga-eru ma hapụrụ chukwu ndị ọzọ. Ya bụrụ na ịbata n'ala Igbo o nweghị ikpe onye ama ama kwụ Peter Obi n'azụ maka na ejiri gị ego goro obi ha niile. So they rather choose to protect their pocket than to protect the entire Igbo nation. Gbaa mbọ kọba akụkọ ihe banyere election, gbakwa mbọ kwadokwa nna anyị Peter Obi ka hapụ iji ofu gọọmenti polisi kpọna gị village n'oge na-adịghị anya. Biko onye nwe anyị nyere ala Igbo aka mepekwa anyị anya ka anyị chọpụta na ino consign me emega anyị nwa bụ ụmụ Igbo ihe n'obodo a. Jeso m ahụrụ gị n'anya karịsịa ihe niile, eji m obi m na-arịọ gị na mmeri niile Naịjirịa mere gị. Ekwela ka agụ dunye anyị ori n'obodo a, mee ka anyị na-ahụ gị n'anya mgbe ọbụla. Bịa jiri Naịjirịa na ihe masịrị gị. Onye nwe anyị nọnyere unu, nọnyekwara gị. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen.